afịa taa onye onye ga-anọ na pepụ n'ebe a mụnwa nwe ebe a mụnwa nwe ebe a o nwere onye ga-anọ m ga-azụkọrọsị afịa niile taa bịa gịnị buru nwaanyị shifụgo dị biko buru ha si ebe a pụọ ebu na onwere onye ga-anọ shifụ biko buru ha pụọ a sị m na onwere na gị shifụ onye m gịnị ba mama bụzọkwa gị nwa bụzọkwa gị bịa ebe a nwa bụzọkwa gị bịa nwoke m bịa nọdụ ala gwa m ego gịnị na ego gị were ebe a nwoke m si ego gị were ị na-ego nem afịa ebutere nem ka ị na-ego oje n'ike n'ala n'ike oyi m were ụwa nwayọ oje na ngwa n'ala na ngwa ezi enyi were ụwa nwayọ n'ụwa abụghị ebe obibi were n'ụwa nwayọ n'ụwa abụghị ebe obibi oje n'ike n'ala n'ike nwanne were ụwa nwayọ oje na ngwa n'ala na ngwa ezi oyi were ụwa nwayọ achụla ụwa n'ike onye mechie ị na-anụ were n'ụwa nwayọ maka na ụzọ enwe akwụ onye nwe ụwa kwuru ka m jụwa were n'ụwa nwayọ n'ụwa abụghị ebe omebu nwegbenye ka m jụọ ị ga-ebu ụwa n'isi onye anya ụfụwe ị ga-ebu ụwa n'isi sobe n'ụwa nwayọ n'ụwa abụghị ebe obibi were nwayọ ezi oyibe jiri ụwa nwayọ achụla ụwa n'ike were ụwa nwayọ jiri nwayọ ị na-anụ iyo were nwayọ ọsọ enwe akwụ ụzọ enwe akwụ ọsọ ndụ ka anyị na-agba n'elu ụwa ị na-anụwo ndụ anyị na-adị n'elu ụwa bụ mkpụrụ akụrụ akụ onye nweghị nke ya na ndụ a ọghọ ya n'ọnwụ were ke n'ụwa nwayọ n'ụwa abụghị ebe obibi a na-agwa ntị ma ntị anụghị ọkwa ebere isi ntị esoro ya were ke n'ụwa nwayọ n'ụwa abụghị ebe obibi gidi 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 otu ụbọchị ala elu ụwa lee onye ga-ebu ụwa la n'uwe were n'ụwa nwayọ n'ụwa abụghị ebe obibi na-anụ ụwa agadi anyala
ike oyi m were ụwa nwayọ oje na ngwa na ala na ngwa ezi enyi were ụwa nwayọ were n'ụwa nwayọ were n'ụwa nwayọ jiri ụwa nwayọ were ụwa nwayọ na-anụ ihe koko were n'ụwa nwayọ ime anụ ọsọ nwakwụ ụzọ nwakwụ chere Chukwu ọsọ nwakwụ